egwuregwu, egwuregwu, play. Mmadụ, mmadụ, human being. Mmụọ, mmụọ, spirits. We have two types of spirits: good spirits and evil spirits, the one they call bad spirits. So when they say mmụọ ọma, mmụọ ọma, that is good spirits. Mmụọ ọjọọ, mmụọ ọjọọ, ọjọọ is bad, bad spirits. Ikuku, ikuku,